otu isi eli ebe ị na-eme na ife ị na-eme ọ dị oke mkpa na iwetara ya nnọọ ka isoro na the cream la the cream n'obodo ka isoro na ndị n'ife a na-eme ka isoro na ndị akwụnyelụ n'ọkụ ka isoro na ndị bụ na yes na afịfa na-agbata ndị mmadụ n'uche mgbe ọbụla afịa gị bịakwalụ nnọọ imple ọbụla fa chọrọ igo ife ị na-ele ha chekwana ele ya ha ga-echeta gị definitely. So IJE AFIA abịago officially and ozi nke a si n'aka Wine Press Trading Services Limited. Wine Press Trading Services Limited bụ ebe a na-ego reliable, affordable and long-lasting solar solutions. Anything ị chọrọ inwe maka solar, anything ị chọrọ installation o, ị chọrọ repairs o, fania. Ihe a na-elecha dịgasị site na solar panels of different types and sizes from 200 watts to 680 watts. Hanele Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels. Hanele inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts, single phase, 3-phase, hybrid, transformer based. Hanele batteries of different types and sizes. These are lithium batteries of different sizes, tubular batteries, dry cell batteries. Hanele charge controllers of different sizes. Hanele solar CCTV camera. So bu need your security. I man obodo shiri ike now. Obro in terms of ego, in terms of safety too. So bu need solar CCTV camera can install all again. Wine Press got you covered. Jekita na Wine Press na shop 13 Guzontal Plaza, St. Philip's Bus Stop off Noah's Junction, Trans Ekulu. 13 Guzontal Plaza, St. Philip's Bus Stop off Noah's Junction, Trans Ekulu, Enugu. Maọbụ Ijena Shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, Enugu kwa. Ọbụkwa na ịchọ these services na Lagos, Jena 58 Gospel Plaza, Alaba International Market, Lagos. Ebe a ị ga-enweta your premium services. Ikpe akpọnwụfa na 0916 630 1384 0916 630 1384 ma ịkpọ na 0904 563 5425 0904 563 5425. Ihe akara gị ga-eji wee nwetafa ọ bụ na ịchọ ịkpa akpọ, ọ bụ na ịchọ ije eje, adreesị dị, phone number dị, services ha bụ top notch. Nke anụ a ịma na-agba ezelu ndụ ma imechi ichela aka gị n'obi mba. Fa ga-enye gị services ị ga-eme enjoy. Whether na repairs ka ịchọ, whether na ịchọ installations, whether na ịchọkwala igolu egolu, nke ọbụla fa nọ na ya. Na-anacheta azụ mgbe na-chetala azụ ka m gwa gị ozi nke ịbụọ ebe o si apụta. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ, ndewo. Mgbe ị na-aga ile kpara anya n'azụ ọsọ ndụ
Yeah. You can't hear me. Can you hear me now? Santosh. I don't know how to pronounce that name, but I think it's Santosh. Can you hear me now? Alright, sana chetago maazụ na Volt 104.3 FM n'oge ije afịa. Anyị na-eme ka ndị mmadụ mara ife ị na-ele, ebe ị na-ere ya na otu isi ele ya. Ndị nke nọ n'afịa ka afịa si aga, ka o si ada. Ndị nke bụ na fa na-eme buying and selling. Ndị nke bụ na fa na-exchange product for goods. Onwe ndị ga-abịacha shop ibiri ga ego taa. Ndị ajọ ya abịakwa, ndị ọya awụ itinye ego isevuo n'aka fafa assign ya n'akwụkwọ. Yes. Ha ga-abịakwa ife a niile bụ ife anyị na-afụcha n'afịa. So mana tata na Volt FM every Saturday ife anyị na-eme bụ gịnị? Iweta ndị afịa ma ndị nwe shop ma ndị bụ online vendors tinye fa nnọọ na iru ka fa nọrọ n'iru oche na Volt FM ka ndị mmadụ mara ife fa na-ele, ebe fa na-ele ya na otu ha si ele ya. Ozi nke a si n'aka Landmark Nike Resort. Landmark Nike Lake Resort na-eme ka anyị malụ that na-enwe Easter Family Fun Fair na the premises of Landmark Nike Lake Resort on Saturday 4th to Monday 6th. Inwe ohere ịbịa join ya na day pass package of Family Fun Fair weekend. Here are two packages fanwe. Day pass package of Family Fun Fair weekend. So day pass package bụ Easter Sunday and Monday. Easter Sunday and Monday. Uru ị ga-erite na pool or boat ride, sip and paint, Easter grill and thrill platter, live band music by pool or DJ, by the pool, and of course the DJ bụ ife ga-akpọ again nwe live band nwe DJ iche. Access to cabana and board games, access to outdoor kiosk and leisure areas. So day pass package by Landmark Nike Lake Resort na-enye anyị all these benefits ngụfụtacha now. The Family Fun Fair weekend but no Saturday to Sunday na tata and yes room dịkwa ya o a ga-enye gị like ndị nke bụ na ọ bụ na ịchọ rooms dị na ọ bụ na ịchọ room ọ dị a ga-enye gị room so that ọ bụgodị na ama nnanwụ ọ bụ na chi ejigo or no just no feel like relaxing ka ya na rush ụnọ rooms dị na Landmark.
So the family fun fair weekend, Saturday to Monday, which is today till one nature. Urudiniabo accommodation. Oh, accommodation, breakfast for 2 adults and 2 kids. That's family of 4. Then boat ride for 2, sip and paint, kiddies fun activities, swimming pool access, access to poolside cabana, board games and poolside, live band music by pool, Mobudi DJ. All right, accommodation day, boat ride for 2, sip and paint, kiddies fun activities, swimming pool access, access to poolside cabana, board games at poolside, live band music by pool or the DJ. All right, so na landmark Nike Lake Resort, I can make sure that now this Easter the fun field, no dull moments. Again, when memories to go by, and of course the experience again when is something you want to relive all the time. So kedebi iyo, kedebi ya cheno this Easter period, kedebe you would rather stay this Easter period. Make sure na ije na landmark Nike Lake Resort. Ebe a nke ị ga-enwe ike zuo ezumike Easter ga anọ have all fun from your room down to the poolside. Cool music, DJ by the side, live band by the side, cabana access, then the anyway sip and paint, and of course boat ride. I'm an mmiri dị ebe ahụ. So ọ bụ na ị na-achọ, you've always wanted to experience the waters and all that, of course ha ga-enye gị ife ịchọ. So this Easter, where would you be? I'm an tata bụ gịnị, echi niile bụ gịnị, Easter. So start making plans in on a landmark Nike Lake Resort tata, echi na nwanne echi. Then ndị nke bụ na fireman bịa nwụta enwekwara package tomorrow, nke a bụ Sunday to Monday. Aga na ebe ọbụla nna na-cheta mgbe na-chetala azụ ngwa gị ozi nke ọzọ nji abịa ebe o si. Ndewo. Hallelujah. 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 Dear customer, the number you have dialed is not reachable at the moment. Please try again later. Thank you. Hallelujah.
All right, so na cheta kama azuna Volt 104.3 FM ka igbo also na Hotel Sunshine. Hotel Sunshine bude nyai Akara Express every Saturday morning with free access to swimming pool. In Wekwanalo this Akara Express straight up Ghana swimming pool. Enjoy yourself, swim till mama calls. Also hana yakwa abo Sunshine Sunday. The Sunshine Sunday will brunch and no hana about the buffet experience. The Sunshine Sunday buffet experience. It gave you so 20,000 naira. We making it. We wanted the access for okenye. Mano mwaka about 10,000 naira. 12 noon to 4 p.m. Then how we karaoke night every Thursday from 7 p.m. to 11 p.m. Nadia Kenny's Bar, Ijepanalo on Thursday from 7 p.m. You sing your heart out. If I wanna song go on nature nobody's judging you. However, the mega game night na Kenny's Bar. So me no na mbose obuno or anytime enwelu match. I'm an carry match na abani anyway. But anytime enwe match, you can also go to Kenny's Bar, Nime Hotel Sunshine. Je tukulana relax ya no nenelo nwe ga chuga also. I want ga juga anything. Just in order just go by the rules because every workplace, every corporate place, any place at all, we rule. Just you get and sit down. Nenero when you match, open a TV sifa na about match and maybe in a match. They will turn on the television at the place about match, that particular super sports on carbon obu again. So open each other on a phone, mobile no one each WhatsApp. Mayan at 0915 079 2175. 0915 079 2175. So Hotel Sunshine is coming no matter na with 4 packages. 4 packages for us. The first one but the Akara Express with access to free swimming pool. The second one but the the Sunshine Brunch, the Sunshine Sunday Brunch, and about the buffet experience, 20,000 naira, okay, 10,000 naira, Omaka, from 12 to 4 p.m. The karaoke night, Thursdays, from 7 p.m. to 11 p.m. And we then the mega game night. Na Kenny's Bar, any time of the day. So you got one at 0915 0915 079 2175. 0915 079 2175. Alright, so I'm gonna have na cheta when na cheta lazo. I will quite buy for say. Cheta, you know na Volt 104.3 FM. Afam banti chinazo na sige. Peace be unto you. I go use my sense. My sense. Masala. I like you. I got the anything at night. But now, ooh. I better never me your blessings times 2. I better die, but hey, I love you now. If you know, but no lose. I come on, but now, ooh. I got the best thing like you. I better die, but now. Passion, I go use my sense. I better die, my damn. Masala, Malaku.
I got the Benny things inside you. I better shut up. But I better remember me your blessings times two. I better shut up. Oh, hey, but now you know. I better shut up more, but now. I wanna say, somebody with a team, and I can't wait no. Sinasa, come on, Chinasa. Shabasa, with a Sabasa. Shubala Jaja Suba. Suba, Suba, Suba. Suba Jaja Suba. When it's time, Suba. Suga, Suba, Suga. Bella, the light right now. Mr. Money, where the vibe right now. Mr. Money, where the vibe right now. Mr. Money, where the vibe right now. So, Balaja. By problem is that too sabi. Barada, but a ta. That bad. I better time in. Suba, Jaja, Suba. I'm gonna get with the zero. I'm gonna let's you. Come on, Chinasa, come on, Chinasa. See how come with the oh my God, with every so Mr. Money with the vibe right now.
Alright, sana cheta kama azuna Volt 104.3 FM na sigi dalo ndeje dalo so ndị niile na-esonyelu m na YouTube na Volt Odenigbo Anmasị unu dalo so dalo kan dalo. Thank you so much for joining me. Dalo so. Gị na-egekwa m ntị na be gị ma na moto gị ebe ọbụla ị nọ wee na-egelu m ntị n'ụbọchị nkịta nna asị gị daalụ tu ndeji na-eme ọfụma chukwu gọzisia gị nnọọ. Alright, so ka anyị na-achị azụ tụ ife njibaka wee bịa n'ụbọchị nkịta. Onye ọzọ m ga-ebupụta kịta anụ a bụ Wine Press Trading Services Limited, onye nke sị ka mee ka ụnụ malụ na ọ na-ele all your solar solutions. Ọ bụ na ị nwere problem with your solar, nyanwa bụ the solution to your problem. Just mara na ọ na-ele solar panels of all types and sizes ranging from 200 watts to 680 watts, dịka Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels, wee dere gaba. Ọ nwekwara inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts. And of course, inverters nwekwa single phase, 3-phase, hybrid, transformer based. With batteries of different types and sizes, dịka lithium batteries of different sizes, tubular batteries, dry cell batteries. With charge controllers of different sizes, solar CCTV cameras of different types and sizes, with solar fan, with the solar generator of different capacities. That means that now this generator, nke ọbụla igo, ọ ga-power your house. You have to go power whatever it is, dị n'ime be gị. Ọ ga-power your apartment. So if ọbụla ị chọrọ solar, the Basalu Solar, Wine Press Trading Services Limited, no dear. Now, our solar generator, but that generator that you need, it deserves. So long as they're in a house, it deserves that solar generator. Why do I say so? But nke abụrụ nke n'ishi na awa gị na agbakashicha gị arụ na noise ya karị ọ nọrọ die. Nke ịbụa bụ na this solar generator dị very very portable. Ị ga-move mgbe ọ bụrụ na ị chọọ ime travel today, ị need bụ just ịdọnyekwa n'eri ya n'ime moto ma ọ buru ya n'aka tinye n'ime akpa buru ya n'aka jewe park. Nke ọbụla ọ dị nnọọ movable, ọ dị portable. Nke ịtọ just nnọọ ịchajicha ya ewere ọkụ ime gịnị egbe ya tinye ya on first iche na mgbe ya bụ engine just itinyekwanarị ya on a plug or ife niile ị need a plug in. So this our solar generator, they very very good for every home. Ọ bụkwanụ that na ifili that na ịmago ọ dịghị ka ọ garala ọnụ kpọọ Wine Press Trading Services Limited ka anyị mara ife anyị ga-eme gị. There's nothing too expensive for your own comfort. Ana m ekwu ya all the time. Kpatakpata ihe anyị ga-eme bụ gịnị, anyị amara ife emere ya na ihe ekwere mmete bụ ọnwụ. Anyhow anyị ga-amara what to do because it deserve the best. And also Wine Press Trading Services is offering to give you that. So open each or any of these services, from panels to inverters to charge controllers to batteries to solar CCTV cameras to solar fans and also solar generator. Jekita and Wine Press Trading Services Limited. Head office Ferdinand 58 Gospel Plaza, Alaba International Market, Lagos. Moijana Shop 13 New Power Plaza by Ogui Road Police Station. Moijana Shop 13 Guzontal Plaza, St. Philip Bus Stop, off Noah's Junction, Transekulu. So that a man be confused because English are clear. Obu na ikwusi na Noah's. Stephanie na-eje St. Philip's Bus Stop. In case obu na ekpo ịma na Nigeria dị fọdụ almost ọ na-aka adị mmadụ mkpaka network na-abịa enye nsogbu. In case obu na ị nọ na Abakpa, ma ị nọ na Transekulu, ma ị nọ na ebe ọbụla ị nọ na wee na-ege m ntị, make sure that na ọbụna ị chọrọ ije na shop a dị na 13 Guzontal Plaza, kwụsịgodu na Noah's first. Or the trackable from that St. Philip's Bus Stop, the trackable from Noah's. Ihe nji akọwarị ya kịta bụ ndị ọya wapụ na-emecha ọbụna line agara aga ma na ị just nọ na-agafe ọbụna ibi around there jee window shopping o nwere ife ome. Or from window shopping ka mmadụ ji afụ ihe o need. So ị gakwa n'ala ebe ahụ chọwazie Guzontal Plaza, then ije na shop 13 ha nọ die na Transekulu. Yatago. So ihe dịka sales, installation and repairs services fa bụ top notch n'ihe gbasara ihe ndị taa. Mgbe ọ bụla ị chọrọ nweta fa na phone, kpọọ na 0916 630 1384
0916 630 1384. My phone is 0904 563 5425. 0904 563 5425. You might hear with these services from Wine Press Trading Services Limited. Ejene Bob na nna cheta cheta na nọ na Volt 104.3 FM. Ndewo. Every other day, well, I was every other day I organize. Nice. Every other day. I don't wanna. Alright, yes, so na chetago maazụ na Volt 104.3 FM. Kita nga ebupụtazi elu unu Hotel Sunshine. Hotel Sunshine bụ ndị na-enye anyị the Sunday Sunshine Brunch nke a na-akpọ the buffet experience. This buffet experience bụ every Sunday ọkụkwa na alụ 12. Ịgbalụ bịawa na Hotel Sunshine. Nke ịbụọ ha na-enyekwa anyị bụ the Akara Express nye the free access to their swimming pool. The Akara Express nye free access to their swimming pool. Akara Express is where you ibia asavo akara and follow ups here as breakfast from 7 a.m. to 10 a.m. So you just wait 2 more minutes to catch up. We don't mind giving away Batana Gates by 2 minutes to 10. Once I 10 on the dot, I watch the date. I serve on the no inside. Then on Keto, with the karaoke nights every Thursday, 7 p.m. till 11 p.m. Come and sing your heart out. Come and enjoy yourself with your friends. Few drinks here and there. Man, I drink responsibly. Nkino, we brew the games nights. Na Kenny's Bar. This games night not na Kenny's Bar. Bunke haji emezila again. Haji akwadozi umu woke singwa. Don't worry. Aye chezorunu. It's not looking like we've chezol you people. Oh, iye melo bonagini me. That's imagon. Kaitinyezu never. Alright, so my nwoke ma nwaanyị ndị ọbụla na-enenekwa na alụ game, so long as ị na-enene football, ị na-enene tennis ball, nke ọbụla ị na-enene ha nọ there for you. I just bịa
I got serve your needs will be attended to ma gwachando soro Igbo. Like open with information, more information, you make inquiries, but on 0915 079 2175 0915 079 2175. Yes. So yendi anine ki ye nwete n'aka ndị Hotel Sunshine, the Akara Express, the Sunshine Sunday brunch, the karaoke night, mega games night. So nke nature, the services they readily available for you. Aga na ebe ọbụla nna na cheta na na Volt 104.3 FM. Afam Banti Chinazo. Kita bụ oge ndị afia. Ndị afia anyị na-ewetara unu ndị afia maka why? Ka ha nwee ike nọrọ na map ndị na-ele afia. Ka fa gosi ifefa na-ele obe ha na-ele ya n'otu fa si ele ya. Ọ dị very, very important. So na say you know, aga na ebe ọbụla. Ọbụna just na join him, e bịara late. Just nọrọ stick with us. Ka anyị kpọchara obere egwu na cheta azụ. Ndewo. Obodo edelu jigi jigi. Obodo edelu jigi jigi. Big moves only. Obodo edelu jigi jigi. Obodo edelu jigi jigi. Mana anyị pụta ọgbọ n'ụgbọ, a ga-adịkwa adụ n'ụgbọ. Mana anyị pụta ọpọ n'ụgbọ, ọ ga-adịla adụ n'ụgbọ. Obodo edelu jigi jigi. Amụ nwaanyị ya bụrụ nwoke. Amụ nwoke ya bụrụ nwoke. Amụ nwoke ya bụrụ nwoke. Anyị nwere ndị na-etoro obodo. Obodo edelu jigi jigi. Obodo edelu jigi jigi. Obodo edelu jigi jigi. Mana anyị pụta ọgbọ n'ụgbọ, ọ na-adị loud n'ụgbọ. Mana anyị pụta ọgbọ n'ụgbọ, ọ ga-adị loud n'ụgbọ. Mana ọgbọ n'ụgbọ, ọ ga-adị loud n'ụgbọ. Ọ ga-adị loud n'ụgbọ. Ya suru ya. Obodo edelu jigi jigi. A presenter that won't stop giving it their all. Hi, my name is Ochio, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in her palms. Hello everyone, I'm Jennifer and I'm passing the mic to the George and Peacemaker in Volt FM Sports. I am Godwin and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we'll go your man Monte. I found Banti Chinazo. I told me pass the mic to Funya Nade when he John. What's up, my people? I go by the name Nonso with the magic voice, aka King of Badbella United, and I'm passing the mic to one person who didn't click for anything right for Canton. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver. We know they collect fare, you know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you, for being part of Volt 104.3 FM.
about to just yeah. I don't dey think about you. You they make me the wonder. The way they love me so tender. But now that I'm calling, yeah, for a very long time, I don't dey shiver. Cause it be less than a fever. I dey catch a cold. Oh, you not tomorrow. Baby, I dey catch a cold. Hey, oh, you not to me. Baby, I dey catch a cold. Hey, baby, I dey catch a cold. Drunk, Marubiaba, my bed gonna die, hey, yeah. In a quasi cogi to Wemo, Amali Chanwa. I got the wrong stop, I wanna ring on your shoulder. It is getting colder. Long time, don't the shiver. I dey catch a cold. Oh, ye not to move. Hey, oh, baby, I dey catch a cold. Hey, oh, ye not to me. Baby, I dey catch a cold. Hey, I dey catch a cold. Hey, baby, I dey catch a cold. Oh, ye not to move. Oh, yeah. Oh, the wolf. How much is money? Somebody rich. But,
information today. That we want DPO. Oh no, I want you to
Anna Bejima. So I always ask my patients one question: do you exercise? And the answer is most of the time, yes, doctor, I exercise. And what kind of exercise do you do? I walk. I walk 5K, and I always ask. The big and some pity. They my beautiful baby, what a beautiful Friday, what a beautiful Friday, baby, what a beautiful Friday. She dey go, she dey flow, she dey go, Ayana, she dey blow, she dey show. So my baby, let me the meal, baby. Pam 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 pam. Baby girl, I'm sympathy at a big key, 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 I'm sympathy at a big key. Hey, you never see, hey, you never see fine girls like this. Who they check out? Going back on air.
All right, so now check out Zuna Volt 104.3 FM n'oge IJE AFIA on Saturdays. Ọkụkwa na alụ 9 mụ na ga nọrọ ebe a wee ruo 11 and then anyị fụ na chi na fa agbadata na-asị gị daalụ ka isue nọ ya elu ma ọ bụ na ị nọ with me from 9 wee ruo kịta bụkwa na ị na-join m just now. Nsogbu adịrọ ịbịa n'oge, at least ị ga-anụ ndị njem maka fa wee bịa na packages fa nwee for us. Na onye nke m ga-achị na-chi azụ na nke ya bụ na Wine Press Trading Services Limited. Onye nke mesi ka mee ka ụnụ malụ na ọ nọ readily available for your solar solutions. Ọ bụ na ị nwere any solar problem, ọ bụ na ị nwere any solar questions, ife ọbụla ị chọrọ ịjụ, ife ọbụla ị chọrọ ime, ị chọkwanụ ka etinyelu gị etinye, ị chọrọ igolu egolu, ị chọrọ ka edozielu gị edozielu, ha nọkwa ya. And ebe fa nọ bụ na shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, Enugu. Ya na shop 13 Guzontal Plaza, St. Philip's Bus Stop off Noah's Junction, Transekulu, Enugu. Ma ọ bụ head office fa dịkwanụ na God's Power Plaza, 58 God's Power Plaza, Alaba International Market, Lagos. Ọ bụ na ị chọrọ solar problems solved, ọ bụ na ị chọrọ igo ego, ọ bụ na ị chọrọ your solar repaired, ha nwe ya. Ọ bụkwa na ị chọrọ igo ego ife dịcha ka panels dịka Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels, ha nwe ya. Ọ bụ na ị chọrọ inverters of different types and sizes, ha nwe ya. Ọ bụ na ị chọrọ ya na hybrid, ị chọrọ ya na single phase, ị chọrọ ya na 3 phase, ị chọrọ ya na transformer base, ha nwe ya. Ọ bụ na ị chọrọ batteries of different types and sizes dịka lithium batteries, tubular batteries, dry cell batteries, ha nwe ya. Ọ bụ na ị chọrọ charge controllers, ha nwe ya. Ọ bụ na ị chọrọ solar CCTV cameras, ha nwe ya. Ọ bụ na ị chọrọ solar fan, ha nwe ya. Ọ bụ na ị chọrọ solar generators of different capacities, ha nwe ya. Nke na-abụ nke nkacha like n'ihe a niile bụ gịnị, dị solar generator. Ndị ọzọ dịkwa panel, chargers, inverters, CCTV cameras. Nsogbu adịrọ, anyone that works for you. Mana ihe ma bụ na ọ bụ na ị chọrọ anything from solar or anything with solar, ịchọ ka gị na solar gbaa ọgbụgba ndụ, jee na Wine Press Trading Services Limited n'ụbọchị nke taa ka o make your wish to come true. Ịghọtago? So it's either na ije na shop ya or na ịkpọ ya na 0916 630 1384, 0916 630 1384, more 0904 563 5425, 0904 563 5425. ije na address for my ịkpọfa na phone number, gwafefe ịchọ otu ọbụla isi wee chọọ ya, ha nọ there for you. Ha ga-emeli gị ife ịchọ otu ọbụla o si na dị. So aga na ebe ọbụla maka na oge echi ka mma, ife ọbụla ị na-eme oge Chukwu ka mma. Ndewo, na-anachite azụ. Say walelelelelele. Ogechi don do me something, papa. Roger. Hello, sir.
If you leave, my baby girl, I'm sorry. Now you did my mind, because now you did my mind all the time, and I love you deny. Yeah. Ogechi, come on. Need my baby. Okay, baby, no come on. Lord, fair, no go lie. I need your love. Imani maka. Alright, ndewo anachetego maazụ ka anyị gaa straight north to Landmark Nike Lake Resort n'ike si mme ka unu mara na fa nwekwara Easter Family Fun Fair tata echi na nwanne echi. So kedu ife ị na-eche? Ha gwa gị packages ha nwee for us. Day passage package nke pụtara na gịnị mee na ị ga-enwetenwu pool or boat ride. Okay, pool or boat ride, sip and paint, Easter grill and trill platter, live band music by pool and by a DJ, access to cabana and board games, access to outdoor kiosk and leisure areas. That means you got a lot more like week. Just go and find out. Eminem can bro, ma bu DSS, bro CIA. Jay making it find it out by yourself. Or the by the road hotel aka Nike Lake Resort Etehaka. So package day the day pass package from Sunday Echi and till Monday, like the package is the open for Sunday and Monday. Then open each of the family fun fair weekend nke ga-emepe from today wee ruo Monday. Nke a 2 parents, 2 kids. Ọ bụ na ịbụ a single mother, inwe 3 children, so adịrọ. Ọ bụ na ịbụ a guardian, mana inwe 3 people. Chofu enyi gị nwaanyị, wee enyi gị nwoke tii na the mix, so na-abịaba. You So the benefits include accommodation, breakfast for 2 adults and 2 kids. Accommodation, breakfast, ginwa na digi, or ginwa na nwunye then ụmụ unu na-abụ. Then boat ride for 2, sip and paint, kiddies fun activities, swimming pool access to poolside cabana, board games at poolside, live band music by poolside. Alright, so ndị a bụ packages ị ga-enweta this Easter, the family fun fair na Landmark Nike Lake Resort. And also cheta na ebe anụ a wee bụ a na-enwetakwa ezumike, a na-enwe gịnị, a na-enwe ezumike izu ike, irie, nwụọ, ụlọ oriri na nkwori bụkwa ebe a. So in case ọ bụ na iche na nni adịrọ, nni dị, ọ bụkwa na iche na ezumike adịrọ, rooms dị, and very, very beautiful sweet rooms. Ọ bụ na ịchọ these services on na ịchọrọ ịjụta ese ma na o nwere ife ịchọ ikwu, ịkpọọ na 0904 290 3777 0904 290 3777. Akpọkwati ọzọ 0904 290 3777. That's 333. Nkwado na-esite n'aka Landmark Nike Lake Resort. Fun fair anụ a bụ nke ha kwadogo dowela anyị nọ, especially
for families, individuals. Otu ọbụla isi na dị enwe something for you. Ọ bụ na ịchọ nke ebido tata wee ruo Sunday ka ya na-akọ. Ịchọ nke ebido echi na wee ruo Monday. Nsogbu adịrọ. Just ihe anyị ma bụ gịnị bịa because enwe a lot in store for gị na ezinụlọ gị. Aka na ebe ọ bụ na nna anacheta azụ cheta anyị nọ na Volt 104.3 FM nachetezi azụ ka anyị pịachie maka na ụbọchị na-emezi kwarapụ dewo. Ama m na ọ na-eme. I've been triumphing for my turn. Ama m na ọ ga-eme. Afia ahụ anyị kpọsara nwanne m ọ ga-ele. Ama m na ọ ga-ebe. Lenek. Before the any day, ma n'ezi ga-abịa. Makwa na onye ga-abịa ma ndọgide n'ụzọ na ebe nna kpọ onye tere aka. Before the happy ever after makwa penu na-abịa. Ọ ga-aza mmanụ the farmhouse sọtụrụ akpa ma zaa na-elebe anya mmiri ka obi m gabiga. Ọ ga-agbawa m obi mgbawasị onye ga-akasị m obi o ife zoro n'ụzọ na-elewa kpata oyi tizi jụọ m oyi o. But actually I heavy. Come to go for the turn. Ga-emekwa ya ugboro ise. Ebe a dị ma ndị si ga-abịa asị m n'abalị ma ụtụ Johnny ga-abịa ma n'ụzọ na ebe nna kpọ onye tere aka. Before the happy ever after makwa penu ga-abịa. Ọ ga-aza manna the farmhouse sọtụrụ akpa ma zaa nna lebe anya mmiri ka obi gabiga. Ọ na-agbawa m obi mgbawasị onye ga-akasị m obi o ife fụrụ n'ụzọ na awụma kpata oyi isi jụọ m oyi o. Ga-adịga jụọ the fantari. Ga-emekwa ya ugboro ise. Ọ na-agbawa m obi mgbawasị onye ga-akasị m obi o ife fụrụ n'ụzọ na awụma kpata oyi nwekwa anya m isi jụọ m oyi o. I'm a piano gonna carry you to go. Hey, I'm a piano gonna carry you to go. Baby, I'm a... Alright, buddy. Looking for something fresh, exciting, and downright entertaining? Non-stop music. Introducing Volt Express. Your ultimate destination for laughter, music, celebrity gist, trending topics, and pure entertainment. Join us on Mondays through Saturdays, 12 to 3 p.m. exclusively on Volt 104.3 FM. Shit, babe.
Kude chakam. No position. A shy when it I think I get boy. But my no, I no get joy. Hey, badass boy. Hey. But my brother, no, this line no get joy. No, I no get joy. Hey, badass boy. Hey, yeah. Sure you know the fear face. Sure you know the love face. Nigeria, Kobo. Straight from Kobo. Give them slow, slow. Yes, and I check my Zona Vote 104.3 FM and didn't get Puputa Niru Kitano about the Hotel Sunshine. The Hotel Sunshine but the Kenya Akara Express every Saturday no Kokwanala 7. No to aka ha ga-eshi efufutela anyị akara ọkụ no like this no ịmago na akwala aka wee si oke akwala aka wee ye akwala aka wee mee because ịma na akara nwere its own process ịghọtago. So ha ga-ebupụtala anyị akara ọkụ otu a wee sị ngwa ị chọrọ akamụ ka ị chọrọ custard ka ị chọrọ ya with tea kedu nke ị chọọ ka ọ bụ na ị chọọ ọ nọ na akara express and this akara express ga-enye gị the grant gị the access to their swimming pool from 7 a.m. with the akara express till 10 a.m. and the swimming pool you can take your day take your day nke gị adashe gị but make sure na partake na akara express for you see with the free access to the swimming pool. Then the Sunshine Sunday brunch ga about the buffet experience adult bụ 20,000 naira ụmụaka bụ 10,000 naira site na 12 wee ruo 4 site na 12 wee ruo 4 so on Sunday ọ bụ na ike gwụ gị isi n'ije church nọ ịbụ ndị a church fa na aka from 8 to 10 or from 8 to 12 or even 8 to 1 of course Hotel Sunshine will know their lunch prepared for you the buffet experience jee were afere kuru ihe ọbụla ịchọ otu ọbụla isi wee chi ya ife ọbụla ị chọrọ iri ihe ọbụla otu ọbụla o si na-adị gị jebe ebe ahụ nnọọ jee pụọ yo iwe na dị nni so that ka ahụ wee dị gị mma
You take your time. She basically is no guinea. Yeah, for families. Yeah, but for individuals. Man, the bachelors, man, the spinsters. We got you covered. Just mara na obuni itozugo or 20,000. Obuni ka bu obere nwa or 10,000. Then how we karaoke night have every Thursday from 7 p.m. to 11 p.m. Karaoke night ebia were obi gidi na eguputasi anọ ife dị gị n'obi. Gụọ ya onu gị anya dị nwere onye na-ama gị ikpe maka onu gị. Just to know the happy bifefa chọka ị na-enwe on Thursdays from 7 p.m. to 11. Then ha nwere the mega game night ebe ha na-enye gị ohere inene bọọlụ inene ife ọbụla ịchọ inene just to know jee na their Kenny's bar any time of the day if feel like nature inene something ha nọ available for you. Kpọọ ma WhatsApp ha na 0915 kpọọ ha ma WhatsApp ha na 0915 079 2175 0915 079 2179. Alright, so cheta ihe kwesịrị ịma that na ndị anụ akwadola anyị akwado ha sigo that na ọ bụ na o nwe ka o si wee madịrị n'ezinụlọ gị ma na o nwe ka o si wee madịrị na ndụ gị. Just make sure you're na Hotel Sunshine for this Saturday and Sunday experience. I just love the fact that no you make your breakfast can come for lunch. Man, I'll breakfast out for ndị bụ na fa na-eje ọsịsọ ọ dị ha ọsịsọ ịghọtago ndị otu anyị bụ na ya iteta ụra ishi nni bụ problem. Anyị mgbe anyị eju esicha anyị ebugodo ụzọ shie ya na n'isi anyị shiche ya n'isi anyị webazie kichin wee sizie the main one fi eju esichezie time aganalụ gị. So ọ bụ na time is of the essence for you, jee na Hotel Sunshine for their Akara Express. Ndị na-aga workout, ndị na-eje ọrụ, ndị bụ na fa na-acha ebe fa ga-eri nri, of course in the morning Akara Express na ya. Then the Sunshine Sunday brunch, anybody adult okenye just wete 10,000 naira for nwatakịrị 20,000 naira for okenye isoro ribe elele. Aka ebe ọ bụ na nna chetazi Sin City Keys Daniel. Idema na Basa tuyariba ane namata na mane sokwu nwa kama emere gị ga-acha nwa kama alụghị be nenebe Mr. DJ, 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 Mr. DJ. Hey, swing all over, baby, oh. Make it dance all over, baby, oh. Can make it fair now, talk it, re. Swing all over, baby, oh. Make a jump all over, baby, oh. Mr. DJ, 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 Mr. DJ. Let me dance for my woman. Can me to dance for my woman? Can me to dance for my husband? Like you're granted, no problem. Can me to dance for my woman? Can me to dance for my woman? Take for granted. What I wanna wear.
biggest fish in town. Weta ozi gị, weta afịa gị, weta ife ị na-ele na Volt 104.3 FM. Ebe anụ a ka anyị ga-emeki sure na ndị mmadụ nụrụ afịa gị, ife ị na-ele na otu isi ele ya na ebe ị na-ele ya dịka otu wee dị. Ịghọtago, mụnwa na-enye ya dịka otu esi wee nye m ya, m wee bupụtakwa ya mee ka ụnụ marụ na ndị nke a kịta na m ejego were anya m wee fụ wee sị yes na ifefa na-eme dị mma. Ana gị nwa na onwe gị n'idikwa na itinye ego gị ebe ọnụ gị dị. O nwere ife na-atọ ụtọ dịka mmadụ iput his or her mouth where his money is. Ọ bụrụ nke ọ ya wee itinyekwa ego gị ike ebe mba sị gị hey shut up, mba. Ebe anụ a itinye ego gị na Volt FM, of course ịma na agba gị dị here, ọnụ gị dị here, iyi ji wee kaja akaja dị here. And ndị niile na-ebutere gị ebe ahụ ndị kajakwa na akaja, ndị bụ na fa ma ifefa na-eme otu fa si eme ya na ifefa na-eme. Ndị nke bụ na fa dị agbanarị gị n'ọsọ nwoke oswede ha nọ ebe ahụ imeki sure na nya bụ ife na fa nwetara ya until ọ dị mma. Cheta na ndị niile nji maka ha wee bịa bụ ndị Hotel Sunshine, ndị ike na-agwa ya maka akara express, Sunshine Sunday brunch, the buffet experience, karaoke night, mega game night. Ọ bụ na ịchọ nweta services a kpọọ fa na 0915 079 ebe dị ịchọ nweta these services kpọọ ha na 0915 079 2175. Ma ị jiri ụkwụ gị jee na hotel fadị na Presidential Road just opposite First Bank, ifu Hotel Sunshine, very gigantic building. Ị ga-ama that ife afakwu na fa na-eme ya. Then ndị nke ọzọ solar Wine Press Trading Services Limited na-ele solar panels of all sizes. Ha na-elekwa inverters of different types and sizes. Ha na-elekwa cell batteries of different types and sizes. Ha na-elekwa charge controllers of different sizes, solar powered CCTV of different types and sizes. Ha na-elekwa solar powered standing fan. Na-elekwa solar generator. And of course, services bụ ndị nke ọya bụ ọ bụ na ị chọọ inweta, ije na shop fama ịkpọ fa na phone. Jena shop ha ma kpọọ fa na phone. Shop ha wụ 13 New Power Plaza by Ogui Road Police Station, Enugu, maọbụ Shop 13 Zonta Plaza, St. Philip's Bus Stop off Noah's Junction, Transekulu, Enugu. Maọbụ ịchọ services a na Lagos, jee na their head office bụ 58 Gospel Plaza, Alaba International Market, ma kpọọ na 0916 630-1384, 0916 630-1384, more 0904-5635-425, 0904-563-5425. Cheta onye nke ọzọ ijikwa maka ya bụ ndị Landmark Nike Lake Resort. Landmark Nike Lake Resort ndị na-enye anyị Easter Family Fun Fair. Ha nwere day pass package nke uri ya bụ pool or boat rides, sip and paint, Easter grill and trill platter, live band music by pool, access to cabana and board games, access to outdoor kiosk and leisure areas. About each of the package of the Family Fun Fair weekend, nke nwelu uru accommodation, breakfast for 2 adults and 2 kids, then boat ride for 2, sip and paint, kiddies fun activities, swimming pool access to pool cabana, board games at poolside, live band music by poolside, and also the DJ by the poolside. This package is befriended and of the East the Landmark Nike Lake Resort na offer this Easter period. Oh yeah, nke tabu from 4th to Monday 6th April. Then nkechi from Sunday to Monday. Of course, this package is for you. Ọ bụ na ị chọọ ije ebe ahụ, ije na ozohezo ime ka na-eje nkwọ Nike ahụya. Ime ka na-apụ Nike Ibagwa Express through Nike. Landmark Nike Lake Resort dị na nso. Dị n'ụzọ rada. Ọ bụ na ị chọọ ịkpọfa akpọ na phone, kpọọ na 0904 290 3777. 0904-290-3777. Daalụ so ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta. Sị gị daalụ ka isi wee nọnyelụ m na Volt 104.3 FM n'oge IJE AFIA taa. Wee bụrụ your errand girl, wee bụrụ your mata n'isi, kwee gị n'ọkụ, isoro n'ife a na-alụ, soro n'ife a na-eme, i wee bụrụ the plug. Ihe niile m na-eme ebe a ka afa gị bụrụ a household name, ka ọ gbata ndị mmadụ n'uche ma fa ya achọ services gị, ka ị hapụ ịdị ka ndị etinyelu nnọọ ndị asịwa ngwa ese mba ịchụpụ onwe gị n'ụgbọ si n'ụgbọ erutere gị. Don't be like that. Anọ na-akụ mmiri ofufu abaa gị
ofufu ncha baa gị anya. Of course, anọ m business trip, ana ọkwụsịbekwa m ga-ewerekwa ya pụọ outside na-achụgharịkwa na-achụ ya bụ nta mgbada adabe mgbe ọ daalụ m ga-agba. Business trip Ejike Nwamba featuring Color Boy and Rap Nacho. Ndewonu.